Igbo ndewono. Ihe onye ma ya mara ya, oge ruola maka akụkọ ụwa nke si n'Enyimba TV Aba abịara gị na nke taa bụ Fraịde abalị 11 n'ọnwa iri afọ 2024 ma bụrụkwa ihe afọ n'ala Igbo. Ọ bụ m Ezinne Mmadụ ji ngwugwu akụkọ nke taa. Ụlọikpe mkpegharị nke dị na steeti Lagos ederela duu na nchabi ikpe nke okwu ikpe nke onyeisi ụlọọgwụ akpọrọ Optimal Cancer Care Foundation Dọkịta Olufemi Olaleye gbara onye na-achọ ịma ikpe mkpọrọ ka mara ya nke ịkwaso mmadụ iko n'ike nke kpere ya aka. Onye ọkaikpe Rahman Oshodi ụlọikpe na-ahụ maka nrụrụ nakwa mmetọ ụmụaka nakwa ime ihe ike n'ụlọ bụ onye nke kpere Olaleye ikpe ma maa ya ikpe n'ọnwa Ọktoba afọ 2023 nke akọwara na ọ bụ ihe metụtara ile nwanne nwunye ya kwaso ya iko ka ejiri mee nke ahụ. Ọkaikpe ahụ na nchabi ikpe ya kwuru na ya hụtara okwu ikpe ahụ dịka nke na-asọ oyi dịka ịbụ onye ikpe kpere ya na-adịghị mma. Olaleye site n'aka onye ọkaiwu ya bụ Kemi Pinheiro onye San gbara akwụkwọ ikpegharị ikpe ya na-achọ ka ekpegharị ikpe nke ọkaikpe Oshodi mere. Na nzaghachi, ndị ọkaikpe na-ekpechite ọnụ onye gbara akwụkwọ gosiri ụlọikpe na nwatakịrị ahụ na-ekwu okwu ya etorubeghị inwe mmekọ nwoke na nwaanyị, na-akọwakwa na n'agbanyeghị na diọkpa ahụ nọ na-ekwu na ọ bụghị n'ike ka ya jiri mee ya. Ha gara n'ihu ruo ụka na ihe akaebe niile nke gbasara okwu a ka ewetara n'oge a na-ekpe ikpe ahụ n'ụlọikpe, ebe ọ bụ ya ka onye ọkaikpe jiri wee chabie okwu ikpe ahụ ma maa Olaleye ikpe. Ha gakwara n'ihu mesie ya ike na onweghị ihe ọbụla nke na-emegide ibe ya site n'ọnụ okwu nke ndị akaebe kwuru n'ụlọikpe. Ezigbote nsogbu dịrị ụmụ Naịjirịa ugbu a dịka otu jikọrọ ndị na-atụ mgbere ahịa mmanụ patrol IPMAN ajụla ọnụ ego ejiri eburu mmanụ patrol na depo nke ụlọọrụ na-ahụ maka mmanụ patrol n'ala anyị NNPC wapụtara. Ndị mgbere ahịa ndị a ndị nwere ihe karịrị pasentị 70 nke ọdụ mmanụ patrol n'ala anyị na-eyi egwu ịkwụsị ọrụ ma ọ bụrụ na ụlọọrụ NNPCL ajụ iwetu ọnụ ego mmanụ ahụ bụkwanụ 1,000 naira maka 1 lita. Onye nkwuchite ọnụ nke otu IPMAN bụ Chinedu Ụkadike kwupụtara nke a n'otu ajụjụ ọnụ nke o mere n'isi ụtụtụ taa bụ Fraịde. Okwu ya na-abịa dịka ụlọọrụ NNPC nọrọ n'ụbọchị Wenezdee mapụ ọkwa mbugo ọhụrụ nke ọnụego mmanụ patrol gburugburu ọdụ mmanụ ha niile na-agbata N998 nakwa 1,000 naira na N30 n'isi obodo Abuja nakwa na steeti Lagos. Ụlọọrụ a nke gọọmenti nwe mapụkwara ọkwa ọnụego nke dị n'agbata 1,000 naira na N40 nakwa 1,000 naira na N10 maka 1 lita bụkwanụ nke ha kọwara na ha ga-eresi ndị na-atụ mgbere ahịa mmanụ. Na nzaghachi, Ụkadike kwuru na ọnụego ndị ahụ na depo nke ụlọọrụ NNPCL mapụrụ ọkwa ya gosiri na ọ bụ ịtakwa ụmụ Naịjirịa ahụhụ ka ha chọrọ ime ugbu a, ebe ha gara n'ihu kwuo ya hoo ha n'otu IPMAN agaghị anabata ọnụego dị elu karịa nke ụlọọrụ NNPCL na-ere mmanụ patrol n'ọdụ mmanụ ha dịgasị iche iche n'ala anyị. Ọchịchị etiti ekwuola n'usoro nkụzi ihe ọhụrụ ga-adị maka mmụta ndị bụ isi nakwa nke sekọndịrị n'ala Naịjirịa bụkwanụ nke ga-enyere ụmụ akwụkwọ ọbụla aka iji hụ na a ga-enweta opekata mpe nka ọrụ abụọ tupu ha agụchaa akwụkwọ. Onye minista na-ahụ maka mmụta bụ ọkammụta Tahir Mamman kwupụtara nke a n'ọgbakọ otu kansụl mmụta agba ya nke 68
bụkwanụ nke hiri odo n'isi obodo Abuja. O kwuru na usoro nkụzi ihe ọhụrụ a ka haziri iji hụ na nkụzi pụrụ iche ka a ga-enwe ma nke ọrụ maka nka ọkachasị ilekwasị anya na nka nke ụmụ akwụkwọ ga-enweta dịka aka ọrụ ha ji n'aka mgbe ha na-ahapụ ụlọ akwụkwọ, nke ga-ejikọ ha na akụnụba ma si otu ahụ mee ka obibi ndụ ha bụrụ nke ga na-amịta mkpụrụ. Onye minista ahụ site n'ụlọ ọrụ ministri ya na-etinye ụkpụrụ nwogharị mmụta n'ọrụ nke onye isi ala bụkwanụ nke a haziri ịyọgharị ngalaba mmụta n'ozuzu oke iji hụ na mmụta ga-abụ ịgba ngwụkwa nke ga-aganye aka na nka nakwa ihe ịha nhata na ngalaba mmụta. Agaghị adọla ụmụ akwụkwọ ụbụrụ isi ha na-aghọ nkọ azụ n'ihe metụtara nchụso nke agụmakwụkwọ ha. Onye minista na-ahụ maka mmụta bụkwa ọkammụta Tahimman ekwupụtala na atụmatụ na-aga n'ihu ugbu a maka ihiwe ụkpụrụ ndị a ga-eji elebara iwu afọ 18 maka ịbanye ụlọ akwụkwọ mahadum anya n'ala anyị. Mamman rụtụrụ aka na ọ dị mkpa ka edo ihe ụfọdụ anya n'ihi nghọta ihe na-agba gburugburu afọ ndụ nke ịbanye ụlọ akwụkwọ ndị dị elu. Ị ga-echeta na ọtụtụ ndị ebeela akwa arịrị gbasara afọ ndụ ahụ bụkwanụ nke eji na-ekwupụta ọtụtụ ihe maka ụmụ akwụkwọ ndị ụbụrụ ha na-aghọ nkọ bụkwanụ ndị nke kwesịrị ịchụso agụmakwụkwọ n'aka ngwa ngwa n'agbanyeghị afọ ndụ ha. Mamman na-ekwusi ya ike na ihe ọ na-ekwu okwu ya bụ ihe a chọrọ n'afọ ndụ maka ịbanye ụlọ akwụkwọ mahadum dịka ọ dị n'ụkpụrụ ndị nke amawapụtara maka mmụta n'ala Naịjirịa. Otu ụkpụrụ iwu na-achọ ka emezigharị ụkpụrụ ejiri hiwe ụlọ ọrụ ejealọ FRSC n'aha mkpirisi nke afọ 2007 iji nye ohere maka nhiwe nke ndị ọrụ nchekwa ejealọ n'okporo ụzọ agafeela nnụrụ nke abụọ n'ụlọ nzukọ nnọchiteanya. Nke ndị ọrụ nchekwa a na-akọwapụta ugbu a bụkwa n'ụkpụrụ akpọrọ na ọ bụ nke agụrụla ugboro abụọ n'oge ọnụnọ ụlọ nzukọ ahụ. Ụkpụrụ ahụ na-achọ ka ehiwe ndị ọrụ nchekwa okporo ụzọ ndị a ga-ebunye egbe n'aka, mana ka o si na-adị ụkpụrụ ahụ nke ọbịbịa ya n'ụlọ nzukọ bụ nke na-enweghị onye ọbụla nke mara ya aka, dịka ọnụ na-ekwuru ụlọ nzukọ bụ Abbas Tajudeen kọwara ụkpụrụ ahụ dịka ụkpụrụ kwụ ọtọ ebe emechara zigara ya otu kọmitii ụlọ nzukọ na-ahụ gbasara ụlọ ọrụ ejealọ FRSC maka ilebakwu ya anya. Enyimba TV chetara na n'agba nkatịtọ nke ụlọ nzukọ ukwu ewetakwara ụdịrị ụkpụrụ ahụ bụkwanụ nke anyị nyere ụlọ nzukọ nnọchiteanya nke eji na-achọ ka ohere dịrị ka ndị ọrụ ejealọ na-ebu egbe mana o meghị ihe ọbụla dịka ọ na-agbanyeghị mgbọrọgwụ n'oge ahụ. Ụlọikpe mkpegharị dị n'Abuja akwadola nchabi ikpe nke ụlọikpe dị ala na mkpebi ha ịkagbu usoro mkpata na mmefu nke afọ 2024 nke steeti Rivers ji na-arụ ọrụ site n'aka gọvanọ ha bụ Siminalayi Fubara. Ụkpụrụ mkpata na mmefu ahụ nke ruru ihe dịka nde naira 8 ka a kwadoro n'ọnwa Disemba afọ gara aga site n'aka otu akụkụ nke ụlọ nzukọ omeiwu steeti ahụ gụnyere naanị ndị omeiwu mmadụ 4 ndị onye isi ha bụ Edison Ehie. Ụlọ ikpe ahụ kwuru na gọvanọ Fubara weturu akwụkwọ ikpe n'ụlọ ikpe nke nta gbasara okwu a, n'ihi ya ọ gaghịzi enweli ike ịgbagharị akwụkwọ gbasakwara okwu ikpe nke ọ na-agbaghị n'oge a na-elebara ya anya. Ụlọikpe ahụ gara n'ihu kwuo n'ọnọdụ ụlọ nzukọ omeiwu nke steeti Rivers nọ na ya bụ nke ọchịchị aka ike nke gọvanọ ma bụrụkwa egwuregwu ka gọvanọ nọ na-eji ụlọ nzukọ ahụ na-egwu ogologo oge. Na nchabi ikpe ya, ọkaikpe Omotosho nyere Siminalayi Fubara bụ gọvanọ steeti Rivers iwu ka o chegharịa usoro mkpata na mmefu nke afọ a n'ihu ụlọ nzukọ nke akwadoro ugbu a bụkwanụ nke nọ n'okpuru Martins Amehule. Ọka bụkwa n'oge akụkọ ụwa n'Enyimba TV ka akụkọ ndị a si na-eru gị ntị. Akụkọ ndị ọzọ m ji n'aka ga-abịara gị ngwa ngwa m lọtaghachiri n'ọsọ ike maka m onwe m na-abịa. Ndewo.
eburu n'obi na ịka n'ebe ahụ ka anyị gaa ugbu a n'akụkọ anyị bụ isi. Omeiwu Oluremi Tinubu ekwuola na ọ bụghị di ya bụ onye isi ala Bola Tinubu ka a ga-ata ụta gbasara ọnọdụ ihe isi ike akụnụba n'ala Naịjirịa. Ala Naịjirịa nọgidela ugbu a na-ata ikikere eze n'ime oke ihe isi ike kamgbe ewepụrụ ego mkponye aka mmanụ patrol nke gbaliri ọnụ ego mmanụ patrol site n'otu narị naira na 97 na-eruzi 1,000 naira na naira 30 mgbe ọ na-ekwu okwu n'obi eze nke Oni nke Ife Ọba Adeye Ogunwushi ụnyaahụ bụ Tọzdee. Nwunye onye isi ala kwuru na ọchịchị Tinubu ka bụ nwatakịrị na-eto eto. Ọ gara n'ihu gbakwunye na di ya enweghị akpịrị ogologo maọbụ anya ukwu, na-ekele Chineke na o mere ka di ya bụrụ nwa afọ mbụ a na-akpọtụ ahụ ugbu a n'ala Naịjirịa. Nwunye onye isi ala, onye kọwara na ya gụchara akwụkwọ n'ụlọ akwụkwọ mahadum OAU 41 gara aga, nyere ụlọ akwụkwọ ahụ onyinye 1 ijeri naira ka ụlọ akwụkwọ ahụ jiri ya tinye aka n'ihe metụtara ọrụ mmepe nakwa ọganihu. N'akụkọ akụnụba, otu ụlọikpe ukwu etiti dị na steeti Lagos akọchapụla okwu ikpe nke otu jikọrọ ndị na-emepụta ihe n'ala Naịjirịa bụ Ipman gbara, nke ha ji na-ama mbugo nke ụgwọ ọkụ latrik nke ụlọ ọrụ na-ahụ maka nkesa ikikere ọkụ latrik na Abuja mere ha na ụlọ ọrụ dị 11 ndị ọzọ nakwa itinye ya n'ọrụ. Ụlọ ọrụ na-ahụ maka nchekwa ọkụ latrik n'ala anyị bụ NCC kwupụtara nke a n'ozi nke ha zibara n'akara S ha ụnyaahụ bụ Tọzdee. Ọnọdụ ọhụrụ a na-anọchite anya ndị ọrụ azụ gbapụtara ihe na mgbalị ndị na-emepụta ihe na-eme iji hụ na ụgwọ ọkụ laghachiri otu ọ dịbu na mbụ. Otu man ekwuola na mbugo ahụ ebugoro ụgwọ ọkụ bụ dịka akịka nke na-eme ka uto akụnụba bụrụ nke ga na-ala mirimiri nakwa ịkwụrụ chem nke ime ahịa. N'akụkọ egwuregwu, steeti Abia adịla njikere ile ọbịa n'egwuregwu volleyball nke ala Naịjirịa nkebi nke mbụ nakwa agba nke ọkaibe abụọ agba ya nke abụọ nke ga-ehi odo n'Ụmụahịa bụ isi obodo steeti a. N'oge ọ na-agwa ndị akụkọ okwu gbasara ịsọmpi ahụ n'Ụmụahịa, onye kọmishọna na-ahụ maka egwuregwu na mmepe ndị ntorobịa bụ Nwobilo Ananaba kwuru na gọvanọ steeti a bụ Dọkịta Alex Oti ka kwudosiri ike n'ime ka Abia bụrụ ọgbọ na-azụ azụ n'ihe metụtara egwuregwu. O kwuru na steeti adịla njikere maka egwuregwu ahụ nke a na-ekwupụta ugbu a na ụlọ nzukọ nke na-ahụ maka egwuregwu ime ụlọ na ihe metụtara ebe mgbakọ emeziela ụfọdụ ihe dịka gọọmenti steeti a na-ahazi otu o kwesịrị ịdị na mba ụwa. Ọ gbakwunyere na ndị na-eme egwuregwu na steeti adịla njikere ma gosipụta olileanya ha na ndị otu Abia ga-eme nke ọma na asọrọmpi ahụ. N'ịga n'ihu n'akụkọ, onye ọkaikpe nke ụlọikpe ukwu etiti bụ ọkaikpe Toso ajụla mwepụ onwe nke ọkaikpe Binta wepụrụ onwe ya n'okwu ikpe Nnamdi Kano. Ọkaikpe Toso weghachiri akwụkwọ ikpe ahụ azụ n'aka Nyako ka ọ gakwa n'ihu na-anụrụ okwu ikpe ahụ. Nke a bụ otu onye na-achọghị ka akpọ aha ya ozi nke o mere ka amata taa bụ Fraịde. Onye ahụ mere ka a gaa n'ihu matakwa na ihe ọkaikpe Toso jiri jụ ịnabata ya bụ mwepụ nke ọkaikpe Binta wepụrụ onwe ya gụnyere mwepụ onwe nke ndị ọkaikpe mmadụ abụọ na-ewepụkwala onwe ha n'okwu ikpe a n'oge ndị gara aga, tinyekwara na okwu ikpe ahụ anọteela aka kemgbe afọ 2015. Ọkaikpe Toso mesiri ya ike na okwu ikpe ahụ amarala ọkaikpe Binta ahụ n'ihi nkwụsị nke a na-eme na ya, ebe ọ kọwara na o mere ka ọkaikpe Binta ruo eruo ịnụrụcha okwu ahụ ma chabie ya. Ka o si na dị, nnukwu ọkaikpe ahụ nyekwara ntụziaka na ọ bụrụ na Nnamdi Kanu ajụ na ọkaikpe Binta agaghị ekpe ya ikpe, ọ ga-ede ya ede na-ekwu ihe niile dị ya n'obi nke o ji na-asị ka onye ọkaikpe ahụ wepụ onwe ya.
ụlọ ọrụ ndị uwe ojii na steeti Kano anwụchiela ndị a na-enyo na ha gburu otu nwata nwokorobịa gbara afọ 32 Dahiru Musa n'ogbe Dorayi Quarters gburugburu obodo mepere emepe nke steeti Kano. Dịka ozi nke onye na-ahụ maka mmekọrịta ọhaneze na ndị uwe ojii na steeti ahụ bụ SP Abdullahi Haruna mere ka amata, ndị a ka anwụchiri dịka enwetara ozi site n'aka nwanne onye ahụ ha gburu egbu na-ekwu na Dahiru Musa bụ nwanne ya gbara afọ 32 na-efu efu ebe ọ na-enyo ndị enyi ya na ha ma ihe gbasara ofufu nwanne ya nwoke. Onye PPRO ahụ gara n'ihu kwuo na ndị ọrụ nchekwa bụ ndị nke wụbara n'ihu ọrụ ma nwụchie Aliyu Adamu. N'oge a na-agba ya ajụjụ ọnụ, o kwuru ma kweta na ya na enyi ya gbara izu ịrapụta Dahiru nata ya n'ụlọ ha n'ebumnobi na ha nwere ahịa ala nke a na-ere ere, mana ha nọziri ebe ahụ nye Dahiru nri etinyere nsị. Mgbe ha hụrụ na ọ naghịzi emegharị ahụ, ha jiri mma were magbuo ya. Ndị a na-enyo enyo kwukwara na obi ha bụ ka ha werezie oke ibe ala nke Dahiru dịka o nyere otu n'ime ha akwụkwọ ala ahụ ijidere ya. SP Haruna gbakwunyekwara na ndị a nwụchiri mmadụ 3 nọ n'ogige nnyocha nke igbu mmadụ nke ụlọ ọrụ ndị uwe ojii na steeti ahụ maka ịga n'ihu na-enyocha ha. Igbo njem ọ bụ n'akụkọ ahụ na-ewute ewute ka anyị ji na-apịachi akụkọ ụwa nke taa, na-ekele gị n'ụzọ pụrụ iche maka ị na ebe ahụ kirie ma gee ntị, na-asịkwa gị chebiri anyị mgbe ọzọ anyị ga-ewetara gị akụkọ ụwa tutu ruo mgbe ahụ. Abụ m Ezinne Mmadụ, na-asị gị kachi bụ ọnụ.